Ndewo ndị m hụrụ n'anya, nnọọ ana m anabata anyị n'ihe omume asọmpi asụsụ na Komụkọ TV Igbo dị ụtọ. Ugbu a anyị ga-akpọ otu onye zitere anyị ozi na o nwere mmasị isonye n'ihe omume asọmpi a. Ọ dịghị ka onye dị otu a ọ ga-erite ego ahụ dị 200,000 naira. Ngwa ka anyị kpọọ ya ma mata. Sonyere m. Hello. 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 Ehihie ọma. Ehihie ọma. Kedu ka ị mere? Anyị dị mma tata. Ọ dị mma. Biko, ị ga-akọwara anyị onwe gị? Okay. Aha m bụ Maazị Adelu Solomon Chironi. Ọ dị mma. Ị bụ onye ebe? Abụ m onye Abia Steeti, Obingwa Local Government. Ọ dị mma. Ị nọ n'ala Igbo ka ị nọghị n'ala Igbo? Anọ m na Delta Steeti kịta. Ọ dị mma. O nwere ọgbata uhie ị na-enweta n'ihe gbasara asụsụ n'ebe ị nọ? Ikwurịta okwu otu ndị ọzọ. M na-ekwurịta okwu n'ite ndị ọzọ, mụ na ha na-akpakwa nkata dị iche iche. Ya bụ na ị na-enweta ọgbata uhie asụsụ ebe ị nọ, ọkwa ya? Ị na-enweta ọgbata uhie asụsụ n'ebe ị nọ? Ụbọchị ehi asụsụ anaghị enweta ụbọchị ehi asụsụ ebe m nọ. Ọ dị mma. Ọ dị mma. Ị dị njikere maka ihe omume asọmpi anyị? Adị m njikere. Ọ dị mma. Ị na-ekirikwa ihe nkiri anyị nke ọma? M na-ekiri nwunye na-amasị m. Ọ dị mma. Ọ dị mma. Ee. Tupu anyị amalite, ọ dị ihe ole na ole ị tụsịrị ịma ga-enyere gị aka na ajụjụ anyị na-ajụ gị. Okay. Nke mbụ, ị nwere naanị tịnkọm 4 iji zaa ajụjụ ọbụla. Okay. Ajụjụ anyị dị ogogo 3. Ogogo 3. Ogogo ọbụla nwere ajụjụ 10 n'ime ya, nke ị ga-ahọrọ naanị 5. Nke dịka ibe ya, ị nwere ụdọ ndụ, ya bụ ohere isi ka ajụgharịa gị ajụjụ ị na-anụghị nke ọma, ma ọ bụ naanị otu ugboro ka ị nwere ohere ahụ n'ime ajụjụ 15 dị na nhọrọ niile. Okay. Nke ikpeazụ, ị nwekwara ohere iji aka gị họrọ ajụjụ gị ma zaa ajụjụ dịka isi a bụ ma ọchị na nhọrọ. Okay. Ị dị njikere? Adị m njikere. Ọ dị mma, anyị ga-amalite ugbu a. Okay. Ajụjụ nke mbụ ga-enye gị ego dị 500. Ngwa họrọ ajụjụ gị malite na nke mbụ ruo na nke 10. Ajụjụ nke abụọ. Nke abụọ. Kedu ihe bụ akara kachasị elu nke ile ọbịa na nnabata n'ala Igbo? A. Ọjị. B. Mmanya ngwọ. Ch. Aṅara. D. Ji. Ọjị. Ọ dị mma. Ọ dị mma. Ịzatara ya. Tupu anyị aga n'ajụjụ nke abụọ, ọ bụrụ na irite ego ahụ dị 200,000 naira, gịnị ka ị ga-eji ya mee? Aga m eji ya azụ ahịa
ike gwere ya zụpụta nnukwu ego ọzọ ị ga-eji wee meekwa ihe ọzọ. ọ dị mma, Dịka onye azụmahịa mbụ ihe dị azụ ahịa. ọ dị mma, ọ dị mma. Daalụ, jisie ike nna, jisie ike. Azịza nke abụọ ga-enye gị ego dị narị naira asatọ. Ngwa họrọ ajụjụ gị. Nke mbụ. Ajụjụ nke mbụ. Kedu ebe anyanwụ si apụta? A. Ugwu. B. Ọdịda anyanwụ. C. Ọdụdụ anyanwụ. D. Ọwụwa anyanwụ. Ọdịda anyanwụ. Ọdịda anyanwụ. Ọdịda anyanwụ. Gịnị kpatara iji họrọ azịza ahụ? Ọ bụ ihe mmụọ m sị m ka m hụrụ. Ajụjụ si gị kedu ebe anyanwụ si apụta? Esi m na ọ bụ ọdịda anyanwụ. Ebe anyanwụ si apụta. Ebe anyanwụ si apụta. Anyanwụ ebe o si apụta. Ebe anyanwụ si apụta. Ọ bụ na bekee ya mbụ east. Na bekee ya bụ gịnị? Na bekee ya mbụ east. Ebe anyanwụ si apụta. Ọ bụ ihe jụrụ m. Ebe o si ebido. Ọ bụ ya mbụ n'East. Ama m ihe Igbo ya na-ekwu nke ahụ. Echere m na anyanwụ na-esi n'ọwụwa anyanwụ apụta. Ka ihe Igbo ya m kwuru. Anyanwụ ọ bụghị na ọwụwa anyanwụ ka o si apụta. Ọ bụ ya ka m na-ekwu n'ụlọ. Ebe anyanwụ na-esi ebido mbụ n'ọwụwa anyanwụ. Ị ma na ihe ị zara m bụ ọdịda anyanwụ? Ị zara m ọdịda anyanwụ. Ọ bụ ihe asụsụ m tọnụrụ. Ọ ya ka m ji wee sị gị. Ọ ya ka m ji na-ajụ gị. Isi m na ọ bụ East. East pụtara ọwụwa anyanwụ, ọ bụghị ọdịda anyanwụ. Ọwụwa anyanwụ. Ọwụwa anyanwụ bụ ihe kwesịrị ịbụ azịza ya, ọ bụghị ọdịda anyanwụ. Ọ dịra ahụ ka ọ bụ anatọmụ. Ọ dị mma, ọ dị mma. Ị nwere ike gị. Anyị ga-abịa na njedebe n'ebe a. Ebe anyanwụ si apụta bụ n'ọwụwa anyanwụ. N'oyibo ya ị zatara ya nke ọma, mana Igbo ya ka ị na-enwetaghị. Gịnị mekwara? Esi m ọdịda anyanwụ East. Ọ bụ ihe ọsa ndụrụ. Ọ bụ ihe ọsa, mana ihe m na-akpọ mbụ ihe ahụ m nọ na-akpọ. Ị zara m Igboro abụọ. Ọ bụ ihe m tiri ọnya m tiri kwuo ya la bekee ya nkesa ele ọ bụ East. Ọ bụ ya kpatara tupu i kwuo ya na bekee, a sịrị m gị kedu ihe iji wee họrọ ọdịda anyanwụ. I wee gwanụ m nkọwa ya. Iwe ga-adịla ọkụ. Iwe ga-adịla ọkụ nna. Gịnị ka ị pụrụ izi ndị na-ahụ ihe nkiri a ma ọ bụ ndị nwere ebumnobi isonye mana ụjọ dị ha n'ahụ? Gịnị ka ị pụrụ izi ha? Gịnị ka m pụrụ ime? Ịgwa ha. Ịgwa ndị ole? Ndị nụrụ maka ihe omume a
mana ụjọ na-atụ ha isonye ka ihe ị nwere ịgwa ha. aga m ịgba ha ume n'ihi ọ bụ ya mbụ ụtọ asụsụ ejiri mara ebe ihe pụta, n'ihi adị m nlele amaghị otu esi asụ asụsụ ala nna ha. Aga m agwa ha ụjọ atụla ha na ọ bụ iji mee wulite asụsụ ala nna ha elu. Agabụghị m ga-agwa ha ka ha nwee ike isonyere n'ihe omume a n'ihi ọ bụ ihe nkwetara ka eme ya. Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Daalụ maka isonyere m nna. Ndewo. Ụbọchị ọma. Ụbọchị ọma nye gị. Ọ dị mma ndị m hụrụ n'anya, ị hụla ka ya bụ mkparịta ụka siri gaa. Maazị Chibunna nwara ike ya, mana o nwere ihe mkpọbi ụkwụ. Ọ dị gị ka ị pụrụ ịza ajụjụ ndị a ma rite ego ahụ dị 200,000. Naanị ihe ị pụrụ ime bụ izitere anyị ozi n'akara dị n'okpuru. Zaa ajụjụ 15 ndị ahụ nke ọma, ego ahụ ga-abụ nke gị. Daalụ maka isonyere m. Ndewo.